Igbo bụ Igbo, ndị ihe Igbo na-amasị dịka alụ tọpụrụ ọgọdọ gbara ọtọ na-akpagharị n'ezi, ụmụ ikorobịa wee were aka wujuo na ihe ga-egbu ha ọsịsọ. Igbo bụ Igbo wee na-ezi ozi na-ezigara ụmụnne anyị ndị na-eme ihe ọdịnala. Anyị kwudoro mmadụ dịka abụchi nke eji Zuma wee malụ ka ọ gwa ihe a ga-eme ka obodo wee dị mma. Ngwa na-esonyere anyị ka ụnụ nụ ọtụtụ ihe ndị ọ ga-ekwupụta ugbu a. Afam bụ mmadụ abụchi, mana ife eji mara m bụ Dr. Zuma. Dr. Zuma. Yes. Ị na-eso na ndị na-akwado ọdịnala Igbo ọfụma. Yes. Kedu arịkara one ka ị megoro ya bụ ife? Abịa m ọrụ oyibo na Anambra the 2006. Imebego dibịa tupu ị bịa ọrụ oyibo na Anambra? Ọfụma. Emego m dibịa before ma bịaba Anambra. Kedu ka dibịa si luo gị aka? Kedibia si ruo m aka is that now my grandfather is a native doctor. Even nna mụtara my grandfather being Agada is a native doctor. Nna ya Agada mesịrị ya bụ dibia pasa ya to onwe ya nwoke bụ Ogirija emese ya bụ dibia rapụ naanị ya bụ ọfọ, anyị eburu dị ọfọ mebe dibia. Even as I'm talking to you now, then my father bụ dibia. And my father say media bụ dibia, then my father akago nka arụ abịa yaba my father. My father abịa buru ọfọ nke ya bunye m ọfọ nke my father dị ife. Okay, your father. Ife abụ ọfọ my father. Okay. Ọfọ nke my grandfather dị n'obi ebe ọfọ nke ya kwesịrị ịdị. And ebe a bụ ebe mụnwa na-agba afa. Ọfọ na-abụ ada ebe a na-agba afa. This dibia na-eme bụ through my grandfather. Ya bụ dibia ji bịakwute m were mebe dị dibia. Okay, sir. Kedu ihe bụ ihe kpali gị na mmụọ iji kwete isi n'ụzọ ajelu Chukwu ozi? Ife m ji kwete nne m na-eme ya bụ dibia is that agụrụ m akwụkwọ through father Reverend Father C. Ejike Mbakog in Our Lady of Mercy Nursery Primary School Ifa Valley Enugu to come and a Reverend Father. No n'ife efu m na-eme bịa nwa bife gburu ejima m because ejima m siri ọnwụ si na onwere ife ga-emegide ka m mebe ya bụ dibia na ya nọrọ ndụ na-eme dibia. The dibia ewere ya bịa arụ ọ bụrụ awụsa ego n'iru agwụ o jechiri dị ego the tin ewee mebi ya arụ o wee nwụọ m wee nata wee nakwube my grandfather wee support bụ ya ka o si eme dibia. Ọ na-akụzisi m ife dị n'iche na ya bụ dibia before ara ya gbakwu my grandfather ya nwa na onwe ya nwụọ. Before nwụọ ka ọ yọrọ m ọfụ ya n'aka si m na ọmụnwa ka ya na ya si eji Igbo ana Igbo na ya na ụwa na ọmụnwa ga-anọchi anya ya wee nọchi anya ya rutekwe ma taa na-eme dibia o mere. Okay, sir. Daalụ. Ọsọ dịka ịbịa, kedu ndị bụ dibịa? Ihe a na-agbagwoju mmadụ anya basị na mmadụ bụ dibịa, mmadụ onye ọdịnala, onye omenala. So kedu ihe ilu? Because afụgo m na gị bụ mmadụ tara akpụ na dibịa. Dibịa dị iche, onye ọdịnala dị iche. Dibịa bụ onye ọ ga-abịa bịakwute ebi ya si ya na amosu na-ata gị ọ ne mmadụ ji ọgwụ atọmentị gị ọ ne mmadụ gwọnụgwọ ọgwụ ka ị ghara ịgara n'iru. Dibia ka ọ ga-abịa ijekwuru o mebie nego the thing mee nego back to sender, ya bụ dibia. And onye bụ onye ọdịnala is like onye akịta mmadụ nọ o were aka ya sị na ya ma njere ụka na ya ga na-efe ife ndị gboo mere bin onye akịta chief priest of arụsị nọ, ya bụ ọdịnala. Alright, daalụ. Ife chọrọ ka anyị ghọta n'aka gị ugbu a bụ na abịa sị na chi dị n'onwe ya na-akpọ chi. Yes, chi dị. So kedu ka ya bụ ife si gbatakwuru na chi mmadụ is like onye nọrọ mmadụ ụwa. Okay. O nwere ike ịbịa na ebe nna nke m ọ bụ like no my grandfather nọrọ gị ụwa n'ife ị ga-efe be anyị bụ ogele mmiri atama nọ ya nwa bụ chi arụsị chi ụwa gị ya nwa ka ị ga na-enye nri. Chi mmadụ is like onye akịta ndị oyibo na-asị likareshọn mmadụ bịa bụ chi mmadụ. Onye ọbụla bụ ya likareshọn o nwere omenala a na-eme
onye bụ liquidation ọzọ imesi data omenala asịghị na onye ahụ bụ ya liquidation na ị ga-akpọbata ya na-enye ya nri ka ọ na-edugu n'ife ọbụla ị na-eme ya bụ chi. mana ka esi akpọbata onye ahụ kedu ka esi akpọbata onye ahụ n'Igbo? Ka esi akpọbata the person bụ ọ bụ na nwoke nọrọ gị ụwa na ị ga-egote ike ngachi ute okposi ichi oke ọkụkọ ji mmanya ọjị edo nzu. Ọ bụ na onye ahụ kpọrọ ụtaba oge ọ nọ ndụ na ị ga-asọpọtụ ya ụtaba were nye ya nri inyesie ya nri ime ọnụ ya nshi egbe that is need dupugo the thing ka o mebe ife ikwu ọ na-arụrụ gị ya osisi ahụ ikenga ahụ na ihe chi ahụ atụrụ atụ kedu ife ị ga-emezi ya? data ikengachi ahụ ka ị ga-eje chọzi ebe ị ga-edosi ya na-efezi ya asịchi gị ya. Ife a bụ a form of image onye nọrụgo ụwa. Ndị ọcha na-akpụ ya ndị oyibo na-akpụ ya image mana anyị bụ ndị Igbo na-akpụ ya ikenga. Mana without the image onye ahụ ama na dị oke ka ọ bụ without the image onye ahụ ga-ana oke kama na ị chọrọ ịkpụ ya oku ịkpọọ ya oku wit ogirish na anyanwụ gbuo ya anụ ọ ga-anarụ mana ịkpọnata ya n'okposi chi na ikenga chi ọ ga-aka dị ire na ya. Ọya ka Igbo ji akpọnatazi ya wute ọ ya kpatara Igbo ji akpọnatazi ya wute okposi ka o nwee ike na-eme n'ifife achọrọ. O nwere ndị na-apụta sị gị na ọwụ dị nwere ndị na-apụta sị gị na aja eje na mmiri karịrị ike dị na mmiri karịrị ike dị n'enu anị bụ ọgwụ a na-agwọ n'enu anị. Eziokwu? Yes, mmiri dị ike mana ọgwụ dị ike. N'onye ma na-asị nọ ebe onye zọdobere ụkwụ ka ọ na-afụdobe because onye akịta nnọ adọghị m ejekebe mmiri because my destiny abụrụ ife mmiri because onye ọbụla nọ n'ụwa befe ebi ụwa na-echi gị ga-enye gị destiny ife ị ga-eme. Ọ bịa na aja mmiri to put it in a way ị ga-eji mee m understand adịrọ m perfect in aja mmiri because ọ bụrụ my destiny. My destiny bụ ịgwọ ọya ịgwọ ọnụ mmadụ ọgwụ like onye amosu na-ata ọ onye ji ọgwụ atọmentị ya bụ my own destiny. Then my destiny abụrụ ịchụ aja mmiri. Okay. Alright, kedu onye ya gba eburu gbakwute gị kịta ị na-apụta nwa mmadụ na ya? Ibutenu m onye ụra ọkpa na-eme ịkpọtagodo m n'ụra na m ga-etiriti ya. Onye siri oku na-eme m na-etiriti ya. Onye ara ji m na-etiriti ya. Onye ọbụla agbara ife dịka popin m na-etiriti ya. Anything bụ poison mmadụ jiri ọgwụ ọ amosu mmegi ya na m na-etiriti ya. Daalụ nne. Ịkọpụtago ụzọ isi eji ọdịnala Igbo nyere ndị mmadụ aka ịzọpụta ndị eji na-amụsụ ma ọ na wishkovu. Yes, nwe na-ajụzi gị kedu ihe nwere ike ịgwa ụmụ Igbo ọbịasị ụmụ ikorobịa ya na-abịapụta na-afụ posta ndị 21 years 30 years 25 years fananya moto karịrị fa echi na-afụ obituary gone so soon. Gee m ntị ife dị n'ọdịnala Igbo do and ọdịnala Igbo dị very real, dị very active. Mana ife na-ebute ọnwụ ike bụ onye pụta na ọsịka ya jee borote power from foreigners or ka ya jee borote power from another place na ya ga-enweneta ego. Anything ị mere ka ị nwee ego n'ike ga-enwe ife ọ ga-ana gị before onye go return. Ọ dị ka onye akịta anyị na-eme dibịa n'ise ndụ ọgwụ ozu ka o jee enugo ozu na ị ga-ekwu ya nkwa na o mesie enu gị fa na ị ga-egbunye ya ebine ọ na ị ga-egbunye ya ewu and onye jere ka o mee nitin gbanyere ego o nwere ike onye ga-emeni gị ama ngwa gị makwara mmadụ n'ime ife a na ọ ga-ana gị mmadụ oge ọ nabaziri gị mmadụ ọ bụrụ na ife ị na-ama mmenwu iwuru ndụ nke gị soro ya o end. Mana ya bụ ife a na-ebute n'obodo a kedu ka mmụọ dị n'obodo a si anabata ife mmụọ dị n'obodo a na-ama nnabata ya is that mmụọ dị n'obodo a ma ada anabata ya nafa na-ebute ya n'ike ana ọfa bute ritin n'ike oge fa butere ya n'ike fa na aja anị agbagharịbazi ya kpatara ọ ga-abịa ịnọkata ịnụ na mmadụ na-tozuru etozu like 14 15 20 25 nwụrụ n'ike because of ife mbute ka ya mee n'ibi ya na-eme
ọka ya akpata ego ya na anụ n'ọgbụ ya na ya gụkọrọ skuul akpatago ego. daalụ rinne anyị kene gị. Kedu ihe nwere ike ịgwa ndị Igbo banyere ịma na abịa kịta sị na a na-esibe Igbo bongo na-esi oke ite, abịa sị na na-eje na mmiri, abịa sị na nwere ọgwụ dị n'enu anị, so ụzọ ihe na-atọ kedu ife dị iche onye nọ na mmiri ọ ga-abịanwu n'enu anị gwọọ ọgwụ ka onye nọgbụrụ n'enu anị ya gwọnwụ na mmiri? Kedu ife dị iche na ife na-atọ na ndụmọdụ gị nwere ike anybody na-eji eme oke ite jugodo onwe ya ajụjụ oge nna ya nọ ndụ in olden days of our forefathers ka o nwere onye ijeri bi ya ife oke ite na-ebi ya. Ọ ife ndị nna nna ife ajụrụ ajụ maka na o nwere ife ọ na-emebi ka fa ji eji ebuchite ebe a ọ na-emebi. Ndụmọdụ m nwere ike inye onye ọbụla bụ ịmara ife ahụ chi gị siri gị mebi ya na onye ọbụla chi gị nyere gị ma na ọya destiny eji na-eje eme n'okeke mere ọ n'oke afọ mere mee nke bụ nke chi gị ka nke bụ nke ka chi gị mee ndị gị nke bụ nke ya. Alright, o nwere ife ọzọ m chọrọ ịjụta. Nwaanyị ọ na-edozi nwoke isi? Ịmana ikwuru okwu idozi isi na ka esi edozi. Nwaanyị ọ na-edozi nwoke isi n'Igbo? Oge mgbe gboo ọ fịara arụ before na-efu nwaanyị na-eme dibịa. Ọ fịara arụ before na-efu nwaanyị na-eme dibịa, and nwaanyị ọbụla na-eme dibịa oge mgbe gboo adịghị ebibe nwoke. Jụọ ese obodo ọbụla dị n'iche n'iche, onye ọbụla ọ dị ka ịbịa bụ ebe nna m na asị gị na onye akpọrọ iru mmọnwụ, onye ahụ enwere ike ịmụ nwa, onye ahụ enwere ike ịfụ menstruation ya bụ nwaanyị gbam ịma nọ nwaanyị kpọrọ iru mmọnwụ. ọbago na nwoke, that means na ọbago na nwoke. Anything bụ ife ọdịnala na ọ ga-eme ya, mana ọ bụ na ọ like inye arọbinago nri, nwa ya dị enye arọbinago nri. Maka gịnị? Because of gịnị? Arọbinago is olden deity represented hold the entire family, and arọbinago na-adị nwoke ọbụla ọbịa nwa bụ the head of the family. Ife kwesịrị ịdị na-enye arọbinago nri is not by my age, unless onye arụnyere ọfọ be nna ya n'aka si ya na ọgụ nwa ga na-elekọta ngwuru anụwa n'ife abụ ya destiny before inye arọbinago nri. Mana ọ bụ na ọ bụrụ gị ka ọ dị ime ya, arọbinago ga-ata aka gị. So ị na-akọ na nwaanyị ekwesịrị inye chi nne, ikọ na nwaanyị ekwesịrị idozi mmadụ chi. Nwaanyị adịghị edozinu mmadụ chi. Onye ọbụla sị gị na nwaanyị na-edozinu mmadụ chi, ọ pụta nke otu ihe wrong, ọ chịpụta afọ ya chịpụta m afọ m agbabe ya, because ọ dị ka ndị abụfa apụtafa na-agba ugiri language dị 16. Ya gbatara ife ji agba n'ugiri bụ line ịnọ bi na-eke oye afọ na nkwọ, mana ịbatazie n'ụwa kịta o nwere ị ga-eje ebi ya ọ chịpụta nnukwu ugiri 8 ịgbanaghị afa, onye apụta ngwa ya na onwere ife ọ na-afụ na ya, because ugiri languages dị 16 and all by 4 ga-ezi ka fa ga-eji chịta 8. ya ka a na-asị gị na omenala Igbo na anaza omenala Igbo na anaza is that na anyị na-achọzi ka anyị mmeferi ife nna nna anyị famili ka a sịrị nne anyị ya wetere nke ya mana ọ na-aga na ya, ọ ya bebe problem dị n'Igbo. Alright, ịma na ịbịazi kịta na ndị eze nwaanyị karịzi na kịta karịpụzie ndị nwaanyị bụ nwoke na-eme dibịa. Kedu ihe kpatara ya? Ife kpatara eze nwaanyị ji karịsịa anụ is that na ịma na ka a na-agwọ ọya ka a na-echi onye ya bụ ọya dị warning. Ịmara ife imere onye oji ka ọnụ gị ọgwụ a ga-emekweni ya. Ife kpatara eze nwaanyị ji karịsịa anụ is that o nwere nwaanyị ga-apụta onu akịta ji ije edi o jee ebe ahụ mgbe ife na-ekwesịrị ọfụna dị famili o jere befa ejebego ije ka famili ife ga-eme gbasara ife ahụ o mere ọsịna dibịa maa ya ka o wuru ije adị famili, and oge o mebere datị na ọfụna ọgabago ya ọmanachinwụzọ azụ ọstandọ n'iti mebi ya. Ịbịa na esom dibịa eze nwaanyị ndị si n'ala Igbo na ọ bụrụ fancha ka dibịa mara. Okay, in olden days
gwagodu m ụmụ nwaanyị one bụ dibịa n'obodo gasị na bụrụ this time na ya bụ ihe tọpụrụ ọgọdọ pụọ ahịa n'ụwa kịta ka o bidote ọ tọpụrụ ọgọdọ pụọ ahịa mana ife m chọrọ ịjụta gị kịta nwaanyị ada agba agada enye mmọnwụ nri na nwa onye ọbụla jegodo unu obi arụsị a ga-agba ya gba ikpere na abọ naanị maka ọnwaanyị ka ọ bụ mana ịbịa n'ụwa kịta na nwaanyị bụ onye pụtazi ọgba mpara na-arụrụ mmadụ ọrụ ga-ekedịtị m ga-esi ịga na-abụrụ ike mbute nwa daalụ ọzọ dịka ibe ya bụ na anya bụ ife tọpụrụ ọgọdọ pụọ afịa mana nke a ha na-ejezi na mmiri asa mmadụ arụ nwaanyị jee na mmiri ọ na-asa mmadụ arụ na-azọ oru ebe ahụ ma ọ bụrụ asị ya na-ahụpụtago ya na mmiri ọ kwesịrị ekwesị ife dị na the issue is that na ọ ya ka a na-agwa gị n'oke ọchịchọ ahụ enwere ife ọ na-ada akọsụ wit ike mbute oke ọchịchọ na-akọsụ everything with that ike mbute because abịagodobe nna nke m nwaanyị na-agba agada enwere ike ije n'obi ibe nna m jee tukwuru a na ebe a nọ na-aga ọjị ọ nọ na-ama nzu mana ị na-afụ ka ha na-aga ọjị kịta omenala ya emebibego omenala Igbo because of gịnị ike mbute and oke ọchịchọ bụ ife na-emebizi omenala Igbo ị nwere ike jebe nwaanyị beze nwaanyị kịta sị gị ya kwado onu gị chi gị n'ịchọrọ ka ọ kwado onu gị chi ọ sị gị nwee ndidi ka di ya nata nwaanyị ga-echeziri di ya ọ bụ na nwaanyị na-akwado chi ọsị di ya were aka ya mee ya na ọmana ya bụ nwaanyị nwaanyị ga-echeziri di ya because of no man that thing is not necessary no na ya ga-eme ya ka ego pụtara na ya ka ọ bụrụ na ya yiri ya o chebe di ya ji ebe so meze nwaanyị dị si n'obodo a na onwere onye faji aka akwado chi na onye ebe a na-akwado chi ọchọba di ya na-afụ ka ha na-enyesi jisi mmadụ nri so dịtị na-agwụzụ m ike so ọ bụzi ka omenala ka ha na-eme ka ife ya bụrụ omenala ọ ya kpatara a ga-asị gị na mmadụ rụsa na mmadụ ọrụ tata asị gị na dị ọrụ na dị ọrụ rụkọtara n'azụ because of gịnị ọ bụrụ aka nyere dị tin ife kwesịrị inye ya ife ọ pụtazie ọfụ na ọ bụrụ onye kwesịrị inye ife nyere ya ife ọ nabazi ebi ya ọ gbakọtezi azụ ya ka ọ ga-abụ ije n'afa onye mara agba afa ọwa afa wa afa ọ sị gị na inyere chi gị ajọ nri ọ na inyere chi gị aja aka na ya nwa nọchiri gị ụzọ daalụ rinne ka anyị gbabiri ya ebe a o nwee oge anyị pere mpe na anyị gaa n'ilu alụsị asị na ife a mkpi alụsị nke a bụ ọkụkọ mmiri fụọ ọkụkọ white na mmiri fụsị ewu white na mmiri ma kịta na mmadụ gazie na mmiri ga-afụ mmadụ ọ gaa na mmiri ọlụsị ọlụ ogbu ewu ogbusi ewu ogburu ewu na-wagalie adị m afụzi mkpi alụsị ma ewu alụsị these days oge mgbe gboo bụ onye je mmiri ị na-arụrụ mmadụ ọrụ mmiri ife ijere ịkwụ ndị pesin bụ ụkwụ ya o ji na mmiri ka ị na-eji ịkwụ ya i were ewu ahụ gwasa ndị mmiri ya na ife iji gbara isi onye a ịrapụ n'ọfa dị ewu mana ụwa kịta bụzi eruo egbuo ka afụ epost na soshal midia ka afụ na ya na-egbu anụ ya na-eje mmiri ọ ya kpatara ọ ga-abụ some people kịta arụsị anụ gị ọrụ mmiri asị gị na na ọdịgo mma o mesikwa ị na-achiyete na dịtị na-ada arụ ọrụ ejebe ebe ọzọ because of gịnị onwere ozi onye mara ịna of tradition n'ife a chọziri bụ ebe ego dị ọ ya bụ ishu daalụ rinne na onwe ndị na-eche gị ka anyị wee jabinye mbụ isi ọdụ ebe a so kedu ndụmọdụ nwere ike inye ụmụ Igbo niile ọ kachasị ụmụ ikorobịa ndị na-eto eto ndụmọdụ m nwere ike inye ụmụ Igbo niile nye ụmụ okorobịa bụ onye ọbụla mara ife nna ya na-emerụ ya emeni ya because ọ ga-ada na ya ife nna gị na-emerụ isturu na nna na-aga ọfọ nwa ya karịa ya mana ọ bụrụ ebe nna da-aga ọfọ nwa ya karịa ya n'ọjọọ nwa ya mekerie ya ife ọjọọ ife nna na-aka aga ọfọ bụ ego akụnụba ya nwere n'ụwa nwa ya karịa ya na ya mana nna gị asọrọ ọgụgụ karịa ya bụ ji eme ife ga-egbu gị ọgụ ma ife ga-egbu nwa gị nna gị agwara gị nọ ife gị soro ụzọ ahụ ya soro mana ma emekerie ya ya dịkarịa anụ gị ire abụrụ gị ji eburụta n'ọda tin tinye na ya onye ọbụla na-eje eme ka ya bute ike mbute ọ ka ya bụ sosaiti ọ ka ya jee bute oke ite ya mara amara n'oke ite na ife eso eziokwu ya na ife eso cheka ebe m from A to Z adọm emenu mmadụ oke ite mana ị na-edozi mmadụ isi
na-edozinu mmadụ ichi ọ dị ire because of gịnị ọ ife nna nna m ume mana ndị a na-eji ike mpụta edozi mmadụ chi aha adị ile onye ọbụla sị gị na-edozini ya chi wite ike mbute o jee n'afọ ebe ọzọ si na ọ dị ire ọ bịa nkwa otu ihe rọng ọ nwere ike ịdị ire fọrịna ọ dị ka ifomọfụ na nkịta asị gị Anambra na Enugu nke dị na mba na-eyi na mba nri ọ bụrụ nke ndị obodo a si eme tradishọn nke ndị obodo a si eme tradishọn mana mụ na nkịta nnọ enwere m ike idozi n'onye Anambra chi because of tradition na Enugu Ezike na Anambra can never be the same. Ya kpatara ọ bụ onye Anambra abịa nọ ife edozi chi nsị ya chọba ndị be nne ya onye ọbụla si be nne ya ka o mee ya tradition befa onye Anambra ga-eme ya the thing ka o mee ya ka o nwee ike nabata ife o mere because omenala ndị na Sọnde ọ dị ka onye nkịta be nna m nọ onye ọbụla a mụrụ n'Enugu Ezike enwere ike ịdị na nwunye mmadụ ma ndị anọ na mba ndị anọ na-afụ n'obodo a enwere ike ime ya ndị a na-afụ n'obodo a gbam mana ga-emu ntị abịa n'Enugu Ezike ọ bụrụ Enugu Ezike niile nwere tradishọn andị mara oge mgbe gboo na-enwere osu and ọ bụrụ osu si Enugu Ezike pụta ome ife gụọbụ ndị ji na Enugu Ezike jee mee ditin n'ịga-ana ime yi kwụrụ na ya ọ ya kpatara ọ ga-abụ sọ pepụl pụta sị na ya fụrụ onye Enugu Ezike ebe ebe ọ na-agba n'ezi o nwere ike ọ bụrụ indigen of Enugu Ezike nọ mbịara ndị eji tụọ arụsị and gị nwa bụ onye obodo onye a mara na anị nwa afọ obodo ime ya ịtọ ọkpọ arụ jee ebe na Enugu Ezike gịta na ị ga-afụsị ndị na-ayịsa ara meri ya nwee ndị ọ ga-abụfa mee ya fa n'afri because of gịnị na ọ bụrụ tradishọn so ma ya bụ ife ọrịka dị ile kịta ma echi ọ ka dị ire ma echi onye akịta mụa bụ ọfọ nna m enwere m ike ịdị na ọnwa ya ọ bụ na di ya nwụrụ anwụ mama marọ ndị na nwa ya ọ bụ na di ya nwụrụ anwụ mmadụ obeghị enyi ya na-eme notisgo iwu na nga ama na nsị na ma mara ọbụ idesive onwe m ka m nwụọ ọfọ nna agọ n'ụmụ Igbo bụ nke onye eji eme ire ebe ezigbo ya gazieni ya ife ọbụla onye na-eme ya mịta ya mkpụrụ ọma mmaji kwụrụ mmaji mana onye na-atị aka na ajọ ife mara na ajọ ife ga-anachite azụ ọ dị ka ndị sọm dibịa n'ụwa ọbụba apụta ekpokọta yut gụọ n'ụfọdụ echi jee zuo n'ori unu nweta ka ike famara amarụ na-ebọsọ jide onye ori ka ejide dibịa gwọrọ dị ọgwụ bikọz ejide onye ori ọ ga-akọnfes onye etinye ya ife ugboro na abụ ọ kọnfes onye meri ya and ka ị kọnfesịrị onye meri ya ka aka jiri gị nwa ife ọbụla m na-agwa ụmụafọ Igbo bụ nke onye ji iko bụ ezigbo okobe ya kosibi ike mana nke onye ji ekobe ajị ya okoo ya nyụnarị ya n'ọkụ ka ọrụ obodo fife ọ na-eme na-abụrụ ezigbo ife dalụrụ anyị kenere gị nwoke ọma aka m ajụ gị ihe banyere mbido eke na mbido oyi na mbido afọ na nkwọ ike agbarịrị anyị ihe ndị anyị esa anyị hint maka ya mana anya mbụ ife dị ka onwe ndị na-eche gị ọka nkụ ka ihe anyị ohere izuụka ga izuụka ọzọ ka anyị bịa ịgwa anyị ụbọchị na-eji enwekarị ohere anyị abịa gbariere anyị abụ ihe gbasara eke ka o si wee bata na Igbo wee na-apratisi ya n'Igbo then ya bụ mmụọ abụrụkwa mmụọ bịa dị ile na ala Igbo so all those things bụ ihe ị ga-atabuletra ma ị bịa ọzọ dalụrụ na anyị